Omenala. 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 Ofu obi. Ofu obi. Mela rieni. Mela ṅụọnụ. Ndị omenala na bọọla chi eyo. Asị m udo dịrị ndị omenala niile. Na tata wụ afọ ga-afọtara anyị ihe ọma. Kpọkọtara ihe ọma. Nke ketara ihe ọma. Ketara ihe ọma na-achụkwa na ndị ala. Biko asị nkwụsị abụghị ụjọ. Ịma ihe awụ puku ndị gburu na-afa nwa ya afa. Ọrụ ihe ndị nna anyị mere dọsara anyị ka anyị na-eme. Anyị si ndị omenala. Okwu ọbụla anyị ji bịa ebe a bụ nke dị mma. Nke anyị ga-eji ara n'ebe a ga-adị mma. Omenala bụ ụmụnne. Ọ na-abịa bụrụ na chọọchị ndị Deeper Life na-alụ ndị Deeper Life. Ndị ha na nwa onye na-asị mmadụ ọkwa ndị otu ha ebe ahụ ha nọ. Ọkwa otu onye nwanne ebe a. Onye ọbụla bụ nwanne gị ga-esi ebe a bụwa nwanne gị. Ịlasị n'ụlọ ndị a nakwa nwanne gị karịa dịka. Ọ bụ na asị m ụbọchị nkịta ga-amara anyị mma. Otu anyanwụ awara bụ otu ọwụ n'ime ndụ anyị. Anyị ga-adị ndị ụzọ ụmụ asụm anyị. Anyị gbuo aka nri ihe ọma. Anyị gbuo aka ekpe ihe ọma. Biko otu krete ndị omenala n'ụzọ alitie ngwa ọrụ. Onye ndị na-ada nna anyị ga n'ọfụ n'ụbọchị nkịta bụ ọnụ ikpe enyi. Ọ mụrụ na nnecha okenye. Omenala. Omenala. Ofu obi. Omenala. Omenala. Ofu obi. Ofu obi. Ndị omenala rieni. Nwanne. Igbo bụ Igbo mma mmanụ. Ofu obi. Nwanne anyị ikpe enyi dị overwhelmed with the mmụọ bara ya n'ime today. So ihe niile ọ ka na-emekwa bụ ka ọ na-aga aga. So m ga-egburu ọkwa ọjị anyị bufee ya n'aka. Ndị ichie anyị abịakwụlọrọ taa bụ ụbọchị afọ dịka ile anyị dị eme ya. Anya ndị omenala Igbo Togo a na-abịa akpọkwu ndị nna anyị ndị ichie ka ọ bịa duo anyị ụbọchị ọnwa anyị n'ime ya. So m na-akpọkwu Chieke, Chiorie, Chiafọ, Chinkwọ efe m ji eke abụ nzụ. Unu bịa mgba nzụ. Unu bịa mgba nzụ. Unu mapụrụ anyị ife ọjọọ na nmasara anyị ife ọma. Ife ọbụla anyị eme izu ụka ọma basa ka ọ chaa nzụ nzụ. Unu ndị iche unu si nuwo ka da mgba nzụ adọ mma imenyere asị m nuwo ilo onye nu kpọlisa ka ọ bịa nọgha ihu ọfọ taa na asị m nuwo ife ọbụla nwa omenala na-eme taa ame ọ ha chana ya nzụ nzụ. Asị ndị iche kala nzụ. Nke a bụ odo. Asị odo ha edosara anyị ife ọma. Onye ọbụla bụ onye omenala ebe ọbụla ị nọ ozugbo ụwa. Anọ m ife ọfọ taa na ọfọ ndị Igbo na Togo na-asị ka odo ma ka o dosara anyị ife ọma. Ya duburu anyị nke ọjọọ. Ndasị ndị iche biko nụ unu maa odo ma unu gbasara anyị ife ọma. Asị odo bụ ife ọma. Nkirikiri ka na-ekiri odo adịghị eji odo eli ozu. Asị ndị iche biko nụ kala na odo ma unu were ya unu agọzi anyị. Ejari Togo kalakwa nke unu. Chukwu ka bịa ma ekekere ụwa. Efe m ji eke abụọ ọjị. Asị ndị Hausa na-ata ọjị, ndị Yoruba na-aka ọjị, but anya ndị Igbo anyị na-eji ọjọọ ma anyị aga ọfọ anyị wuri ya kpee ekpere ndị nna ya n'ụlọ anyị. Ndị ichie asị na unu bịa na n'ụlọ anyị tewo ma ife ọbụla anyị ga-akpa ya taa unu nabasa ya.
ọmụntazụ ikpe ọnụ ahụ ịgbanwụ nọ n'ihu ọfọ eji m ọjọọ ma da agọzi onye ọbụla bụ onye omenala taa asị na ha dị ndị omenala ele mma ife ọbụla mmetụ aka izu ụka gasị ndị ha dịrị anyị mma ọkpaba ahụ ka o ree ya ya orie ya uru asị ndị ichie Togo mbịa atọ ọjị ndị ichie Igbo mbịa atọ ọjị ndị ichie ebere ebe m sa mbịa atọ ọjị nna m ọnụ aha bịa tọọ ọjị nna m ịgbanwe bịa tọọ ọjị nna m ụgwọ bịa tọọ ọjị nna m ekpe esi bịa tọọ ọjị nna m iru mgbe takwa ọjị asị m nuo ala ebereba ebe m sa bịa tọọ ọjị ndị akpọkọ zuo ezumezu ama ebereba isi mokoto akakpọ iri m obun sụmanị ọlara bịa so ndị omenala tọọ ọjị otewa asị m nuo tani ha mara ya mma onye ọbụla na ndị chere onye omenala echiche ọjọọ ya were isi ya gbukwara ya ndị ichie anyị ka bụrụ mmadụ akwụkwọ ekwọ anyị si no mgbe a tụziere ya aka ife ọbụla ahụ eme taa ife ọbụla eme ozi kọma baisa ka ọ bụrụ ife anyị eme anyị na-afụ taa ka ọ bụrụ ife anyị eme anyị erie ya uru anyị si ndụ aka ka ọ bụrụ nke anyị ndụ mkpụmkpụ abịatụkwa anyị so onye ọbụla nọ n'echiche anyị ife ọbụla ndị akpagbu ya ana m ndị ekpekpere eji m ọjị ada ekpekpere asị n'uo ala anyị ha sebe ala ife anyị ndị atụ enye ọ bụ biznes ọ bụ kọnekshọn ọ bụ kọntat ife anyị ndị atụ enye ọ bụ ndị nọ n'ụzọ ije asị n'uo ndị ichie unu mee niwo nwaanyị enwesị ife ọbụla nwanda achọ ekekere ụwa bịa nọ ele anyị ga ekpekpere ọnwa asị n'uo ele anyị gọfọma ịlọ here ohere eke yore orie yore afọ yore enkwọ
Omenala. Ọ ga-adị. Ya na nwanne. Ndị omenala mmanya ebe okwu si chọkwa gbanyere. Ụfọdụ omenala Igbo na Togo. Biko, asị biko na Igbo ị na-asọ. Ihe dum a mere ụbọchị nke taa. Ụfọ angụrụ isi ndị omenala ma isi nwa Igbo n'ụlọ obodo a. Asị ụfọ ọbịa na mmezi achụkọ eluigwe dị ụwa. Ya mere na-eke. Mee n'oyi. Mee na mee na afọ. Na-achụkwu na-aja. Omenala ofu obi omenala rie nọ omenala kwue nọ omenala ka birikwa nọ biko anyị anụọla anyị ebutuola ọfụ anyị gaa ọjị mee ihe niile anyị kwesịrị ime n'ụbọchị taa a na-asịkwa ọfọ niile a gara n'ụbọchị taa ka ọ bịa na mmeso n'aha Chukwu na ndị ana biko etufugo oge anyị ga-eji ohere a nara okwu mgbamume na nkenke n'ọnụ nwanne anyị nwoke bụ Ndukwe ụka Egbunam biko bịa nye anyị okwu ndụmọdụ. Omenala Ọ ga-adị. ofu obi ofu obi omenala rie nri omenala ṅụọrị Igbo mma mmadụ ekele m unu ekele m ndị omenala nke ọ dị ukwuu ka ọ sasị nwata nne ya dịrị onye na-eje ụkwa gbakọ ụzọ asịkwa mberede enyi dike ọ gwara mberede kịta ma dike okwu m na-aga na nkenke na ihe gbasara okwu ndụmọdụ ndị omenala ihe eji ama ndị omenala na ugwu ndị omenala na-akwere omenala. Nọmba 1, ndị omenala na-asọ nwaanyị nọ na di maka na ị na-eme ihe omenala na-aga nwaanyị nọ na di ị na-emerụ onwe gị ọhụrụ ibe gị na-agba mbọ na-enweta ego ịgara ala azụ ị ga-ahụ na biznes ị gara aga bak bikos ihe ị na-eme awụghị ihe kwesịrị ka ị mee. Nọmba 2, nwaanyị na period ị ga-agbara ya ọsọ maka na nwaanyị nọ n'oruru ọbara ga-erukpukwa onwe gị n'ime ọbara ahụ ọ na-ete emetọsi onwe gị. So a sị na ndị omenala ihe eji mara ha wụ eziokwu ebe ọbụla na-emegide mmadụ akpọ onye omenala ekwu dị eziokwu onye omenala ga-abịa ka ọ bịa ekwuo kwugide onye ọzọ ka ọkwa na-aja ya na ọ kpetere ọfụma mana ịlaruo obi gị na-atọ ụta na ihe ikpere. Omenala mgbọrọgwụ bụ iri n'ala ọkpụkpụ ndị nna anyị tafọrọ si ụmụ ha biro n'otu ahịa ntọala unu ga-eme ka ọ na-adịrị unu na mma. Ma duto na ndị chọọchị bịaziri bịa eme anyị amaghịzi ihe anyị megezi anyị amaghịzi akịrị anyị ama aka ekpe anyị abịasị anyị gụọ baịbụl ndị nna anyị agụọ baịbụl dị ogologo ndụ ndị nna anyị enweghị kwotu ebe kwotu na baịbụl ndị nna anyị na-ekwu otu uwe ha dị enwe ha nọ ndị nọ 100 years 100 years but now nwaanyị na-anọrụzi 80 years ya nwụrụ some 40 some 45 da mmadụ na-ada gịrịgịrịgịrị duto gịnị mmadụ amaghị okporo ụzọ o si lụ ụwa kọsị mara okporo ụzọ si lụ ụwa ị ga-ebi ogologo ndụ. So okwu m dị na nke m na-asị ndị omenala asị okwu anyị ji na-aga ka anyị jiri na-aga amakwa ka ụjọ anyị na-eme anyị lọghachi azụ na mma na ndị Omenala ofu obi biko ọ nne na-enwe egwu ọ bụ ndị mụrụ aka so taa dị mbụ afọ a na-afọ ọma ọkwa n'ala ala na-ezo onye ọrụ okwu anyị ji ka anyị ga-ejere aka mma anyị nọ ihe onye mee na-azụ a na-azụ eme n'ihu anyị gbuo aka na egbute ndụ anyị gbuo eke anyị gbute ihe ọma biko nụ anyị agọọla ọfọ gwa ndị nna anyị
otu anyị na-abanye n'ime izu a na-aga na ọ ga-adịrị anyị na mma. Ndị na-aga akwụkwọ ha ga-akọta akwụkwọ, ndị anyị ga-eji na-alata otu anyị nọ. So mgbe mmadụ Chineke kere eke pụọ gaa chere onye nwere echiche ọjọọ ya ọ ga-alata, ọ ga-eji isi ya bụrụ ihe ọ chọrọ ka onye ahụ. N'ihi na otu anyị nọ, obi anyị dị otu a. Anyị sị ụmụntakịrị anyị na-asa mmiri n'afọ Jizọs na-azụ bụ nke anyị dị n'ịgba ya ọ ga-abata. Ọ gị bụrụ mmadụ ihe ọjọọ n'obi, ihe ọjọọ iburu eme gị beta ọrụ otu obi anyị sara asa ka obi ntakịrị, otu anyị ga-anọ, otu anyị ga-adị. Biniko onye nọ n'omenala jidesi ihe o ji ike otu akpa asa arụ mara onwe ya. Ọ ka anyị mere otu anyị si agọ nzụ, anyị agọ ụtọ, agọ ọjị, enye ha mmanya ukwu, enye ha mmanya nta. Aja anyị na-achụ ebe a onye ụzọ anyị tinyere ya. Biko nụ dị n'ọtụkwana mmadụ nọ n'omenala ebe a akpọ gị bịa ka ọpatụ gị na ndị nna anyị nọrọ gatọwa ụjọ. O zipụtara na onwe ofu nwere n'ụlọ gị, o zipụtara onwe ofu nwere bikos akpọ ha ala gị ụtọ ị na-eme Igbo a. O nwere ndị na-agadi egbe a nwere ụjọ bịawa, onwe nke ị na-atụrụ ụjọ onye nọ n'ihu ụlọ nne ya onye ya eme gị ga-agọfọ gozi ya ọfọ. Biko mmụta ka a bịara eme ebe a, asị m udochia domina na-achụkwu na aja ala.